ndị na-ege anyị ntị na Amaokwe TV anyị ebulugokwe mama wee bịa ebe a na Nnee nke dị enya be ndị be eze anyị na-ashị ya nnọọ anyị shi agbodo wee bịa Obinagu and we say welcome, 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 Mrs. Justina, Ugochi, Nnee, Ugada. A very big welcome home. A great woman, a wonderful woman, and we say welcome. This camera.
Yeah, anywhere you're watching me live, our mom is about to be buried. Anywhere you are. Justina eze ka anyị rịọ ọnụ dị nwanne anyị Jesu Kristo onye kwuru sị mụ onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ onye ọbụla kwere na m ọbụna dị ma asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ onye ọbụla ma nke dị ndụ nke na-ekwere na m agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi ọnụ anyị ka anyị anụ ya ịgbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị Lazarus kasị elu anyị obi ma hichaa anyị anya mmiri anyị ayọ gị dịka ụdị nwenụ ịkpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ ịnụ nwanne anyị bụ Justina eze ndụ ebighị ebi anyị ayọ gị Kristi ikwere onye ohicha ahịrị na-echegharị nkwa iru na paradaịs nabata nwanne anyị bụ Justina na aṅụrị nke eluigwe anyị ayọ gị Kristi eji mmiri baptizim sachaa nwanne anyị bụ Justina Nnee eze werekwa mmanụ nsọ gbaa anyị ume biko gị kpọbata ya n'otu ndị nsọ gị anyị ayọ gị Kristi eji olili nsọ nke ahụ na ọbara gị wee zụọ nwanne anyị bụ Justina eze ka ihezie ya oche na nnukwu olili nke alaeze n'igwe anyị ayọ gị Kristi anyị nọ n'udo n'ihi ọnwụ nwanne anyị bụ Justina ka ijide okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasị ya anya obi anyị ayọ gị Kristi ka anyị rịọ na arịrịọ onye nwe anyị ụzọ ebele na-abụ ka anyị na-arịọ ka imere nwanne anyị bụ eze Justina nke mbụ odibo gị a nwere ogo ya ime ihe bụ uche gị efekwana ka ọ daba n'anwụ dịrị mmehie ya nke abụọ mgbe nwaodibo gị a bi n'ụwa ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ ihe ndị a ka anyị na-ayọ n'aha Jesu Kristi onye nwe anyị ihe nye ara ezumike dị ebighị ebi onye nwe anyị Akpulu obi eze Justina na ndị niile kwenụ gara aga o Jesu dị ike na ndokwa ekpere maka ndị na-eru uju biko Chukwu anyị na-arịọ ebe anyị na-akwa alịrị maka ọnwụ nwaodibo gị bụ eze Justina ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị ji ọsọ wee na-abịawanye nso biko nye anyị grasia gị iji na-akwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ile ebi ndụ dị mma mgbe niile ka ọnwụ mberede na ọnwa apụdịghị akwado na ikwudo anyị kama ka anyị na-eche ntụ gị niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike iso banyezie na aṅụrị ebe ebe n'aha Jesu Kristi onye nwe anyị ekpere maka onye nwụrụ anwụ ka Maria nne nke Chukwu ndị kasị n'obi ebere onye ntasị obi ndị na-eru uru anyị n'aka nwa ya mkpụrụ obi nke nwaodibo ya bụ Justina eze onye hapụrụ ụwa nke a ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ anyị na-atọ ya n'eluigwe dirizie na ya ebe mkpụrụ obi Justina na ndị niile kwerenụ gara aga na mkpụrụ obi ya Jesu ike na ndokwa ofu onye nna na ofu onye nne
na ndị youth Paris anyị ga-abịa nso maka ikpere aja ndị ga-ekpe aja na-akọkwazi nso tiezie mmadụ na izu izu Anywhere you are watching us around the world, I welcome you to this live broadcast of our dear mother and grandmother, late Mrs. Justina as Nnee Ugada. As you can see, wow, she has been buried. So anywhere you are watching us around the world, anywhere you are watching us, tell us your name and where you are watching us around the world.
you, Nnee St. Dominic's Parish. Who sings? I can also put you. Now you are going to have your you're watching us population Amoko TV. Now, everyone is a guy into Anye Kanana Bendibe as let Mrs. Ugochi Justina as as you can see, our fathers are giving us a wonderful dance.
and done. Now, Jesus. Amen. I see them by flight to the journey. I can Ndoka. Yes. Ndiwe stage now on the band. On the majority international band of Nigeria. Kahana Mekeha Kaina Yobiko Nuzo Puliche. Abone Cholebia Kwa Abone Cholebia condolence. Because the hour is now. Kina Kwadobe. Before he be on a stage, he make the master of the ceremony. Malo Onyebo. Malo Pasia Idialime. All the very important. The floor is now open for condolence. Makana mama ya kwagai my chief. Mama ya kwagai na ebon mama melogene. No mama. Aya warisina. Iga pilot. Money awa jam. And the camera jam Lozia Mwabo Mume. Manu Dodi. Mana mai ne buteleba na ga emegine na ga anya mana yemi ne shi na ga emegine aga eri makana mai ebe ono bo gine ono na ebe dị mma kama wo lo so mo simsie unu osu wa bo ndị dị ndụ unu kwambo mesie ondo unu mesie usu unu so that unu ga abia kuti ebe ono na paradise unu ebe sinali akwa ka ewe bo obo kita yes obo kita mbolu Akpulu, my brother, God bless you. Biko, Abolo Nature Lebiakwa, I can now acknowledge the presence of the royalty in our midst here, na the arena. And America organizing the presence of Igwe John and Omar Bache the third. Na Bududi. Oh, Nyavo, Igwe Afro na Wepolo. I will never forget to acknowledge the presence of the President General. In Kenya Budo, ono kwa zeno bieva. Iko sina hawane hawa ya burobele mado. Yes, aine kene ono buna nuso puliche. Ada me kene kwa the woman leader. Yes, woman leader, God bless you. Hey, Lolo Zokozo. No, also Jagaban. On the Lolo, the heneba. Afo munun na yani nikem. Iha, bo ebe mama iwega sinembologo. Makano echi alule bwana megene ona egutocha hante woro ko na hafu na I ga na emia wayo ana mafu my ex tutor my tutor far back the only man na bo na piago kare the first line ko ga bia gidi ati ni kege wulo wako ima ene mado on the in-laws on happy never. Tell us your name and where you are watching us around the world. The people of the in-laws from Akpulu. Yes, I want to officially recognize that PG knows of Puliche. All President General Kombu, Onyabo Chief Emmanuel Chime, Onyabo PG. Tell us where you are watching us around the world and how you are feeling with what you are saying. Yes. Tell us where you are watching us around the world. Almost 10,000 gigabytes. You and I can get on banner 20. God bless you. On the in-laws from Akpulu. They are the ones that are here. Look up on the hand and don't hanya. I know how no so preacher. AKA Mugu. Let Mrs. Justina Eze Hashila Obuna Nurses and the Bay. Yes. Who could have a friend? No, Pia. How can I check in the entourage? And then duty aqua. Are you ready? Sir. So, anywhere you are watching us, these are the women. Clement Arrow. IG Ofe. So, anywhere you are watching us, this is Omwada Abodo United Forum. They are the ones that are here, dressed elegantly, as you can see them.
I na-asụ unu nnọọ n'ụzọ pụrụ iche nnọọ na ama obodo. We want to acknowledge the presence of ndị ụmụnna anyị nọ na be ha. We have dignitaries in our community. I want to acknowledge them. And I like them veterans in Oraka. Yes. Ihe a na-eme ka o si aga. Uniform ụlọ a ọ chawapụtara ọfụma. Maka na unu na-abata na-asị nke ndị bụ ndị na-abata ya. Ya ka ekwe n'okwu ndụmọdụ unu ga-agwa ndị ezinụlọ ndị be eze. Afọ unu na ọnụ unu na-emegharị ọfụma ya bụ na ihe ekwu ka a na-eme. No. The presence of our past chairman emeritus, Cletus Wankata, on and on. I na-asụ unu nnọọ n'ụzọ pụrụ iche. Ọkwa ihe a na-eme na-aga n'anya ya. Ya anọ ihe ebubo a na-eme. Afọ Ikoso Chikadibia. Odogwu nwoke. Ifes. Ọkwa afọlọ gị. Maka na ịkwadoro ọfụma. Yes, our vice chairman. Presently, ya anọ ihe ebubo a na-eme. Maka na anyị na-asụ unu nnọọ. n'ụzọ pụrụ iche. Ogbuefi ana m ekele n'ụzọ pụrụ iche. Ogbuefi Joseph Enonaka ọya bụ chairman nke anyị na-afụ anya n'ụbọchị nke tata. So these are in-laws, Akpulu, family of Ugada. They are the ones that are here. Anywhere you are watching this, when Mama Yeye n'ụbọchị nke tata bụ late Mrs. Justina Eze Bosi Ebi ụwa the King's merchandise. Yes, Haji, a lot of things were there. Haji Maya assorted drinks were there. Mbalua Ibia Siani Abu na Ibetu Anyarapo Ibezi Makana Jehovah Mankekama and the Lord Jehovah were there. Jehovah was Quasi. Those of Puliche Aine Kenonu. I want Iko Kanye Sabokwe microphone ka okene ndị Yalono. My brother she can On the great sisters be here never.
aka na-eti egwu ya kwuru na afọ ihe ọ na-eti n'aka dara mma o tigidere egwu gburugburu kpọọ ya 1 million naira ụmụnyawa in-laws n'ebe
kita bụ biko onye nọ n'ọgbọ bụ Ogbuefi Anene Arọ nwata kwọcha aka usoro ọgaranya latara aka n'Obinagu dị onye bịara ihe mgbalụ ọ bịara ụlọ ọnwụ o ji envelope thick envelope for that matter biko ka anyị nabata ya biko ọ bụrụ na ndị agbụrụ adịgo ready the MC na ndị na-anabata adịgo ready biko ka unu bịawazịa o ndị na-abịa kịta bụ ndị agbụrụ Udi ọ ndị a bụ ndị nwe nwanyị ọ ndị a bụ ndị nwe late Mrs. Justina Ugochi Eze Nnee Ugada ọ ndị a bụ ndị Umani Ugada Ancient Kingdom ọ ha bụ ndị nwe nwanyị nke ICJ nke ọma n'ụbọchị nke tata biko anyị na-ayọ ka ha bịabazịa maka ewelu ndị ọzọ kwụ n'ụzọ na-achọ ịbata ọ bụrụ na adịgo ready biko ka unu bịaba nso anyị nabatasịa unu ka wike nabatakwa ndị ọzọ biko ndị Ugada Ancient Kingdom ọ bụrụ na unu adịgo ready we are ready biko ọnụ a ka anyị na-eche ọ bụrụ na unu chọkwa ndị egwu ga-edubata unu anyị welu ndị egwu mana ama m na unu ji egwu wee bịa yes biko ndị na-abata n'ọgbọ kịta biko ndị na-abịa kịta bụ ndị agbụrụ ndị be Ugada Ancient Kingdom Umanu Ancient Kingdom Umanu Ugada Ancient Kingdom onye agwa m kwuo mana sorry biko anyị na-anabata unu anyị bụ ndị be Umanu Ugada na Abudu Abudu Kingdom. We are a family in Abudu. Umanu Ugada family in Abudu. I wabu unne Justina Ugada. We just Justina. I wabu unne ya. Kunde wabundu mushidai, wabundu na mochi. I bali shi family bebe. Shanan. Ihai bijabu. Jiga sama ga sai dinu maya ga sama ga sai dinu maya an kula da ayi je ya you come man order you know I shi ne ke wo lu na yi wa wo lu you o ma ri hoji wo ri ga je ko ma ya je ko ma an shi ne ke bi o ma e bon thank you so much biko ndị ụmụ Ugada Umanu Ugada led by Ugochi, High Chief Ugochi Martin Ugada. Doctor Otekwara to work on the Congo. He had in the IER on the Congo. Peter Ugada, take a name on. No more Ugada, take a name on. None, do them there with a none. Only Biara, Koyo Uteni Sabi here. Manoka Utene High, Manoka blanket I did go in. Or Dokan. Only Harley, since 1970, Bobby and Brian. I never on the website date. Mama said Chuku, Noga Polian. I am a job, Bechuku. Come, I got Chuku. Push women, Kama. And I need a penny, Bella, Bo, Kaze, Califia,
ka ọfụfụ ya weta udo karịa ka ọ dụgbo mbọ ga-akarịa ka ọ dụgbo ụna na-echeta anyị na unu nwaanyị fụrụ agbụgbụrụ na-agbahapụ famili a maka na unu nwaanyị gbakwala ntọ unu ga na-echeta unu ga na-abịa na-ajụ ụmụ ya ndị ka o si wee dị eziokwu na ọ dị etu a maka unu ka ga-apụta ụlọ uche bụrụ papa bụrụ ukwu na ibe anyị na-achị ebe unu si weta ihe a ka Chineke na-agọzie unu duo unu chekwaa unu mgbe unu ga-ana ka ọkpụ ụzọ ruere unu isi n'aka Kraịst onye nwe anyị. Thank you all. Thank you very much. Nọnụ anyị na-ekene ndị ụmụ Ugada. Biko ndị na-achọ ịbata kịta bụ ndị ụmụada Ibite. Ọha ihe na-abata. Ọ bụrụ na ha batacha anyị anabata ndị ụmụnyawa. Biko ndị na-abịa kịta bụ ndị ụmụada Ibite. Biko bịawanụ. Biko ndị nọ n'ọgbọ kịta bụ ndị ụmụada Ibite. Ugada maka ayama hoza kwezokwu na ide elume na aka bụ Jos Ugada anyị na-epe so anyị shika ịbịa maka onye na-eje ihe ọ na-akwụho n'azụ ọ na-eje ho mgbe ọ gbara ụka ọ na-eme n'ọkụ n'ọkụ ọ bịa anyị shika ịbịa melie ihe ọ na-emelu ndị ọzọ maka ọkwa na ọ na-eje ho ihe anyị send envelope ọhụ ya ebe ọ bụla ọ dakwara ọ na-eje jekwa vụrụ ụzọ so ka anyị nye okenye anyị and onye isi anyị igwe okwu ka onye selmeka ka donu oke dịrị Jesu ụna ndị ụmụada Ibite bụ ndị bịara ụna na okwere ụmụada dọka na-abịakwu akwụdụ Unity Front and otu nwanne nwanyị dọkịta a na-ekpughe ihe a na-eme so that is why o ji mee member of Ibite ọ nwere were kwasị ya na Ibite anya mara nke bụdị niile mana the Unity Front nke okporo ụmụada bụdị niile ọnụ onweghị ka na-abịa so biko na ya na-emesi okwu ha na biko ọnụ o mere anyị otu onye na-abụghị okwu si n'ihi Justina ahụ ebe a ọ bụ anyị ka na-abịa ebe a anyị ka na-abịa ebe a anyị ka na-abịakọ biko daalụnụ biko na ebe ndị ha ji wee bịa na ihe nwunye envelope biko anyị na-ekene ụmụada Ibite ịmara adị na mbute ọgaranya adị na ngachi ya ebu na ụlọ ekwu na Ibite ụlọ ka agakwara ụmụada obodo ihe anyị na-egosi data unity ogosi nghọta ọ na-emechi onye na-agọta nkwe ọgọ na obodo ọ wee mara ihe jie onye ukwuru ya na-ebe okwu obodo ọ wee kwa mara ihe jie so unu na-achị ụlọ m na-ekene ụlọ n'obi unu wee bịa ọ bụghị ka ọ ha n'obi eji wee mie anaghị ojichikwe n'ike na onye nke ụlọ n'ọba anyị apụọna ọrụ anyị unu ga na-erutekwe Chukwu gọzie unu n'aka esonyewe anyị biko anyị na-ekene ụnụ nnọọ ndị ụmụada Ibite biko ndị anyị na-anabata kịta bụ ndị ụmụọgbakwa ụmụnyawa led by our great in-law Amobi Onya ọha bụ ihe tọrọ ha lụ kịta ịbịa ụnụ akwa biko anyị na-ayọ unu ka unu gbagotebe n'ikem ọnyanwa
Amobionya, Mr. Amobionya, Oya Bienano, Ada Justina, Bo Mrs. Ifoma Onya, Biko Aina Anabatuno, Noza Puliche. Yes. No. Daneri Kwano, Ugada, Onya Kaina Anabata, Yana Dia, Nandibea, Bialese, Ndibenya, Ndona Yawano Wiando. Yes. Daneri Kwano, Informese before, presently, Informonia, Biena Bata. Abudina ni de duwata emana kodolo fuma ana to sego na ona zego oku wena bia iye ndi ani nebo igosi na ihe ona eme kaliobi no ya biye ga kwannia oburo nnia biye ga kwa ona biye ni no igosi ana make na the Kings Global, the Kings merchandise oya biye de riego Canada bia ba. Yes, never na bia ba. Yes. Oye Kulkana man, Adana Luquano, Zolibelo, Garima, Ojo, Webanina. Enjoy yourself. Pavande, you know, Guaga, one negi, Oberon Negi Gawagi. Yes, Garima, Chelonia Kogarita, Anna Mekanakwa, Tochuku, and on the Pumado. Oh, my classmates, talk I have one. Near the Gabble. Chukumelo Obini, Obina Soha, Siding Kia, Ogato, Aina Kenegino Soplice, no, no. Aina Nabatada Neruquano, Opomandegu, dear Danny Nebu. Oh, God bless you, my brother. Yes, don't you go to Kanguna and MC Ego? Aina Kenano Soplice, the Kings Global. Kings in the Ego, Nukego, Rataki, the Lego, Egin, the Yakago. Your money can never finish. The Kings God bless you. Because I am Nabata, Nduwa, Omanyawa, Obinagu, or have you ever work it out? No. God bless you, the Kings Global. This is one model. They men, the Kings don't go on and ever MC go. All the very important. I get MC here. They make Jacob Mebuka. I have God bless you. Because Kenny spokesman. Kenny group. Oh yeah, by what I'll do on here. Pana as a coordinator, they had to go to Tony Henine. Because Dogum, that political I believe soon to be able to be like Magama Moko. But I'm not you give a on a fire monata. I can look for all copper tabulum canamita. Can to one now back up. So because all your balloon no becolai. I now see, I can never work and do alone. I can no would not get very one to one day. Because you and white double, Nabatan I couldn't lie. I know never go home. Gabi is a gabi, so because Nabatan I couldn't divide. Catch all, I know catch you, couldn't catch by you. I know you go over a little quiet to no look for 100 years. And on the other, because Nabatan I couldn't, because don't you just Christy. Oyoma, Ndaba, no. Any opportunity in there. I was working the Benetawai over second home. I'm only banning them wire. They keep up their back. I know Coach Melai from a room. I go to Patalan Paya meeting. I need you and lazy. They can look at in Amichata and Ketala. I want to have a shop and they can make a
mana ya na-achị ka ihe anyị niile achụpụtala ya mezuo ya ka ọ masịrị ya maka asọ ọ dị mma ọ dị njọ a ga na-ekele Chukwu anya ma mba Chukwu ọgwụ ekele ba a ga na-eyi ya o ji wee dee ọ ga-ewute anyị ka anyị obere mmadụ na ndị n'igwe nwere ka na-ewe ọgwụ Chukwu a na-asị unu chọrọ weta ihe a Chukwu gọzie unu nabata unu ga-ana ọfụma nsogbu anyị adị ọgụ anyị ebidokwa ụzọ mmiri na Justina pụrụ apụ okwe na ụlọ apụ ebe a ụnụ ka ga na-abịa na aka esoro anyị nọ thank you. Biko anyị na-ekele a na-enyekwa na MC ego anyị na-ekele n'ụzọ pụrụ iche ndị ụmụ ọgbakwa ụmụ nyara yes nnọọ biko ndị anyị na-atị nabata n'ọgbọ kịta bụ ndị National Industrial Court of Nigeria Association Enugu Divisional Welfare ọha bụ ndị anyị na-atị nabata kịta yes aka na-erikwa ego a enwelugo ukwu akwa tujie my sister uvu aka na-eme yes biko ọ bụrụ na ndị agasịa ndị anyị ga-anabata kịta bụ ndị National Industrial Court of Nigeria Association Enugu Divisional Welfare ọha bụ ndị ga-abịa kịta biko ọ bụrụ na ndị National Industrial Court adịgo ready ka ha batawa biko mee ụzọ onye nwanyị ka ọ dị ọcha pụọ n'ụzọ biko pụta n'ụzọ biko ndị anyị na-anabata kịta bụ ndị National Industrial Court of Nigeria Association ọha bụ ndị na-abata kịta ha na-abịa isi onye otu ha nye ebezina maka na ọsadebe kwuru egwu si ebezina onye ka ha bịara ịgwa Mrs. onye ebezina na onye nwa bụ ihe gị